Ewetara eze ndị Igbo. Afa gị? Aha m bụ Ikenna Ezeokorie, onye ala dị elu. A na-eto ogene? Akaji ugo ala dị elu. Iwe sị ka ị bịa visit eze ndị Igbo. Afọ eze ndị Igbo, afọ onye a na-eme adịghị izu. Ka afa nkwụ bụ ya ị Ọ wetara? ga Jack Daniel na oke mkpụrụ. Okay. Nkwụ nwere afa. Eziokwu. Ọ Jack. Ngwa, gezie ya, ọ nasara eze. Otekwugole. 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 Ebe ọrụ nche na-agbakọ aka wee sị na nga abụ eze ndị Igbo. O gosiri na omume nke ọtọ. So etu a esi ewetakwa ya ka Chineke esi wee pocket na-eweta akwụkwọ. Enyeghị m ya ka nwa ọsọ m ewetara ka mụ na unu anyị chere ime nwa ya. So na ngọzi ya adịrị anyị nche niile n'afọ a. Amen. Eze ndị Igbo. Ha? Ọ ya adịrị n'afọ a. Ịgawago. Otu ya akwụkwọ akwatue. Ịgawago. Akaji gị dị ịdị egwu. Daalụ. Daalụ. Yes.